una salachi asị m oji ngaji rie biko cheta ndị ji aka nke onye na-eme dị mma ya ga n'iru na-eme ya ma ị na-eme nke dị njọ nwanne wepụ aka n'ofe tupu ya wụrọ gị aka mmadụ kerenụ n'akwa akụkọ nke taa bụ Tuesday afọ ma bụrụkwa abalị 9 n'ime ọnwa Febụwarị afọ 2021. aha m bụ Chinonso Ugorji. na mbụ ka anyị ji akwa akọ Vanguard ebe anyị hụrụ isiokwu ndị nke a: COVID-19, ndị dọkịta abịa bi n'ụlọ ọgwụ afụchiele ntị ha nyere arịrịọ gọọmenti dịka ha gara n'ihu bagidefanye aka n'ụkwụ na steeti Nasarawa. n'ụkwụ otu nwatakịrị gbara afọ 11 na-achọ nde naira 50 ego iti aka n'obi dịka mgbọ ndị uwe ojii fepụrụ n'amaghị ama gaa biwa ya akpa ntanta na steeti Edo. ndị uwe ojii anwụchiela mmadụ 19 na steeti Lagos dịka ndị otu nzuzo chịrị lawagide onwe ha n'ebe ahụ. ọchịchị ga-arụ ọdụ ụgbọ mmiri 3 ndị ọhụrụ ya ka Mechi na-ekwu. 2023 inye nwa afọ Igbo okwu onye isi ala ga-agwa onye agha ime ma hụkwa na anabatara ndị Igbo n'ime Naịjirịa ya ka Okorie na-ekwu. n'ịgafe na The Sun ka anyị nwekwara isiokwu ndị nke a: n'ihi ntiwapụ nje okoro nke ugbo abụọ, ọchịchị steeti Abịa emechiela ụlọ oriri 5 ma chie ọgbakọ crusade na Igbo Oringo abalị na steeti ahụ. gekwa ntị, kwụsị na iji ndị Fulani na-achị na ndị ọkpa egbe na-atụnyere ndị na-achụso nnwere onwe ha ya ka ndị otu IPOB na-agwa Sheikh Gumi. Buhari degarala onye isi ala mba China Xi Jinping akwụkwọ kwuo na mmekọrịta n'etiti Naịjirịa na mba China kemgbe afọ 50 gara aga bụ nke na-enweghị atụ. ọgwa m na Punch ka anyị hụrụ isiokwu ndị a: ụlọ nzukọ omeiwu ukwu ala anyị ga-arụrịta ụka banyere mgbamgba ndị Fulani na-achị n'ụbọchị Tuesday. n'ihi atụmatụ ịgbapa Amutu Lekki dị na Lagos, ndị ntorobịa eyiela egwu ime ngagharị iwe ọhụrụ n'ebe ahụ. ọ bụ usoro ala ma jiri mepụtara mmadụ dịka Dangote, Rabiu nakwa ndị ọzọ ya ka Adamu Garuba na-ekwu. 2023 Fani Kayode na ndị gọvanọ PDP 4 ebidola inwe mkparịta ụka ha na APC. enweghị ihe ọbụla dịka mmemme akwamiko na steeti Kaduna ya ka ndị akaebe ndị uwe ojii na-ekwu. eyiela ọgbakọ mmemme egwuregwu ozuala anya ọnụ ka ọ bụrụzie n'ọnwa Eprel afọ a. ụlọ ọrụ ICPC akpọpụla ndị ọrụ eji okporo ụzọ abụọ n'ụlọ ikpe maka ịnapụ ndị na-akwọ ụgbọala ego n'ụzọ iwu megidere. ndị ọkpa egbe ekwesịghị ka emere ha ebere ya ka gọvanọ El-Rufai na-agwa Gumi. abụrụ m onye isi ndị agha n'ihi na nna m hụrụ Buhari n'anya ya ka Buratai na-ekwu. ọwashio enweghịkwa oge ọbụla onye isi ndị uwe ojii kwuru ijeri naira 2 iji gbatịkwa oge ọrụ ya. ebe ụmụafọ ala anyị 13 ebutela ụdị nje okoro ahụ na-egbu ebule na mba United Kingdom ya ka otu PTF na-ekwu. kpọọ na The Nations ka anyị hụrụ isiokwu ndị nke a: ọchịchị etiti na-eme atụmatụ iji akara ejirimara NIN dochie anya akara BVN ya ka Pantami na-ekwu. Fani Kayode emeela ụṅara ịlọghachi n'otu ndọrọndọrọ ọchịchị APC. lele gị iwu gọvanọ na-egbugbere ọnụ iwu si Don the Look gọvanọ achịmiwu gọvanọ do nothing ya ka Ngige na-agwa Obianọ. nwaafọ Naịjirịa ọbụla kwesịrị ịkwado mpaghara ala Igbo maka ọkwa onye isi ala n'afọ 2023 ya ka senetọ Ikeyina na-ekwu. ka anyị nchara The Nations n'ụtụtụ a. na Daily Post ka anyị n'ugbu a ebe anyị nwekwara isiokwu ndị nke a: igbu ọchụ ndị na-achị na mma ga-akwụsịrịrị dịka otu Lower Niger Congress na-akpọ oku maka akwụkwọ iwu dị iche iche n'ala anyị. mgbatị agbatịkwuru oge ọrụ onye isi ndị uwe ojii bụ ngọzi na-enweghị atụ nyere steeti Nasarawa ya ka gọvanọ Sule na-ekwu. na steeti Zamfara, onye ndu ndị ọkpa egbe Daudawa na ndị otu ya atọgbọla ma nyefee n'aka ndị ọrụ nchekwa egbe AK-47 dị 20 n'ọgụ. COVID-19, Naịjirịa na-atụ anya ọgwụ mgbochi dị nde 58 ya ka ọchịchị Buhari na-ekwu. mba China ga-enye aka kwalite atụmatụ ọrụ ndị gbara ọkpụrụkpụ na Naịjirịa ya ka onye nnọchite anya mba ahụ na-ekwu. ụgwọ onye werala oche Umahi dịka onye ndu PDP na mpaghara ala Igbo. ka anyị hụrụ na Daily Post n'ụtụtụ a. na
Eastern News ka anyị hụrụ isiokwu ndị nke a. Iyi ọha egwu n'ala anyị ga-abụ ihe chefuru echefu n'oge na-adịghị anya ya ka pastọ Adeboye na-ekwu. Ngagharị omelasasị ọhụrụ eruwela ka mmiri n'ala anyị o dị ka gọọmenti nyere nkwado ka agbapee Amutu Lekki dị na Lagos. Otu onye ụkọchukwu Katọlik Ignatius Kagama na-ekwu na onye isi ala mba Amerịka ọhụrụ Joe Biden enweghị ihe o ji gbu mmadụ wee kpọrọ. Fani Kayode na-ekwu na Buhari gbara ya n'afọ 2013 isi o na ya kpọrọ ndị Igbo ashị enubekwe o. Ọnụọgụ ma mfe ala anyị ụbịam ntụ na-echi ọzọ nwere ike irute otu narị nde n'ime afọ 2022. Ogbu nkwa. N'ikpeazụ ka anyị ji akwụkwọ akọ Nigerian Moment ebe anyị kwara isiokwu ndị a. Otu onye ọkaikpe agbala isi akwara si o na ọchịchị etiti kwesịrị ikpochapụ ndị isi oche kansụl anameri ntụliaka elu dịka ụlọikpe kwetị kpachapụrụ akwụkwọ mkpesa ya na nso nso a. Dịka ụlọikpe mechi ọgwụ nyechara nchabi ikpe ya banyere ntụliaka elu Imo North, PDP abaala mba kwuo na nchabi ikpe ahụ agaghị agbanwere APC ihe ọbụla. Ọ dị mma ndị bụ n'ebe aka ga-awụsawa na nke taa n'ihe omanye bụ n'akwụkwọ akụkọ n'oge na-adịghị anya anyị ga-abụ n'isiokwu ekelebe anya na nke taa n'ihe omanye bụ Igbo Ezukoo manye na ohere itinye ọnụ n'okwu nọrọkwa n'ebe a na-egete redio ọha na eze Darling 107.3 FM Owerri. Ihe dị mma n'anya gbara ndụ onye ihe ọma na-adị mma bịa nara anyị aka. Darling FM 107.3 Owerri bụ ebe a nọ. Hapụ redio gị ebe ahụ. Ọ dị mma ndị ọma na nke taa n'ihe anyị bụ Igbo Ezukoo ka a chọrọ ileba anya ihe banyere okwu nchekwa ala anyị tụmadị na mpaghara ala Igbo ebe a anyị nọ. Ọ ma ga-ele anya n'ime otu afọ maọbụ afọ abụọ gara aga ka ndị mpaghara Yoruba nọrọ hiwe otu Amotekun na mpaghara ebe ahụ bụ nke ga-ahụ na echekwara ụmụafọ mpaghara Yoruba na ndị nke South West. Ịkwanye na ndị mgbagugwu nwekwara ndị nchekwa nke ha kpọrọ Hisba ebekwanụ nke na-elebara mpụ dị iche iche n'ahịa odo na mpaghara ebe ahụ anya mana efekwa ha n'aka ụlọikpe sharia ka ekpe ha ikpe. Mana ibe n'ala Igbo ebe a ga-abịa chọpụta na ọ dị nnọọ ka ọbanye ka ọ fọdụrụ nye banyere ihiwe otu ọrụ nchekwa iji hụ na echekwara ụmụafọ ala anyị pụọ n'aka ndị na-eyi ọha egwu. Tụrụ mmadụ aka dị n'aka ekpe mkpaso mmadụ iko n'ike narị elu ọjị igbu ọchụ n'elu n'ala na mpaghara ala Igbo anyị na-ajụ taa dịka ụfọdụ ụmụafọ ala anyị na-akpọ oku ka ndị gọvanọ mpaghara ala Igbo gbakọrọ ndị Eastern Security Network aka n'iji kwalite okwu nchekwa ala Igbo chere na nke a bụ okwu dabara adaba ọbụladị dịka ọchịchị etiti nọrọ na mgbe gara aga kwupụta ndị otu IPOB dịka otu na-eyi ọha egwu. Ọzọkwanụ ka ikwuo gịnị ka chere na-eme ndị gọvanọ ala anyị ha ji ala azụ ihiwe otu ọrụ nchekwa ọ bụla naanị ndị gọvanọ ndị niile nwere aka oke na mpaghara ala Igbo gịnị mere o ji ara anyị ahụ ihiwe otu ọrụ nchekwa ga-ahụ na echekwara ụmụafọ Igbo na mpaghara ala Igbo ebe a. Nke a bụ isiokwu anyị ga-atụle n'ụtụtụ taa n'ihe omume anyị bụ Igbo Ezukoo 08150501073 bụ akara ekwentị anyị ihe banyere okwu nchekwa mpaghara ala Igbo bụ isiokwu anyị jiri bịa n'ụbọchị taa. Ụfọdụ mmadụ akpọọla oku ka ndị gọvanọ ala Igbo gbakọrọ ndị IPOB aka n'ọrụ site n'ịnabata otu ọrụ nchekwa ha hiwere na nso nso ya bụ Eastern Security Network ọbụladị ndị otu jikọtara ndị mpaghara Yoruba ya bụ Oduwa People's Congress ha nọkwala n'oge gara aga kpọọ oku
ka ndị gọvanọ ala Igbo nabata ụtọrụ nchekwa ndị IPOB hiwere ka ha ji nye aka chekwa ndụ na ngwongwo ụmụafọ ala Igbo. Emere na nketa, gịnị ka ị chere banyere ya bụ okpukpe oku ọbụla dị ka ọchịchị etiti nọrọ na mgbe gara aga kwupụta na otu IPOB bụ otu na-eyi ọha egwu n'ala anyị? Gịnịkwanụ ka ị chere mere ndị gọvanọ ala Igbo nakwa otu dị iche iche nọ n'ala Igbo ji ala azụ ihiwe otu ọrụ nchekwa ga-ahụ na-echekwara ụmụafọ Igbo na ngwongwo ha n'ozuzu oke? Chinonso Ugorji bụ aha maka ekwentị anyị bụ 08150501073 08150501073. biko ịkpọ anyị ga-egbu okwu gị na nkenke ka ndị ọzọ nwee ike tinye ọnụ n'okwu, n'ihi na ọtụtụ ndị pụ n'ahịrị ka ọ dị ugbu a na-achọ ikwupụta uche ha dịka o siri dịrị n'isiokwu anyị pụtara n'ụtụtụ taa. Ị bọọla chi? Ụtụtụ ọma, ị bọọla chi onye nke m? Ya gaziere gị nụ. Onye nwe ngozi na gị na okwu anyị wepụtara taa. Ngozikwa gị. Ọ gị na etinyere nwanne gị nwoke na-ekwe echi m Lagos akpọgasịkwa. Ayi, ya gaziere gị n'onye m. Oge ụtọ na m na-enwetakwa ụlọ ebe a. Ọ dị mma, chai. Ịma ihe mere n'ihe anyị gara azụ otu gọọmenti Naijiria gọọmenti na-achọgharị Nnamdi Kanu. Ọ bụrụ na ha kwado ya na ha ga-asị na ha kwadoro Nnamdi Kanu. Ihe ọzọ ndị enwe aka oke na-echi n'akpa gọọmenti na-eri. Onye mara dat na ya hụ na ha ga-ahụ na a na-agba gọọmenti. Ihe na-ekwu okwu ya wụ ndị Igbo anyị ama m ya mere ụfọdụ a na-asị na Igbo enwere eze, ma na-ahụtasị eziokwu Igbo enwe eze n'eziokwu. Ọ bụrụ na ndị Igbo ga na-eme ka ndị Yoruba na Awụsa, ndị Awụsa nwe otu otu, ndị Yoruba nwe otu otu, ihe a na-ekwu okwu ihe gbasakwa eze gwa ụba Yoruba agaghị ekwu okwu ndị ọzọ agbagha ya gbagha. Ebe Kano Sokoto a ga-ekwu okwu agbagha ya gbagha, mana onye ejepụta kwuo okwu izi na abụcha m edere onye eji ejọp like nwa ọjọọ. Ihe ga-ewute ihe ihere. Ihe nwere kwesịrị ịbụ ịgbakọ aka otu ndị ejimeka ndị ejimeka anyị ekwesịghị ịgbala. Anyị ekwesịghị ịkwado ndị echeka anyị kwanụ ka ha hụtazigo ya hụ na ha gbasasị na anyị kwesịrị dị ka azịza. Ịhụ azịza otu okpukpe azịza ịgbaji ezi obi, ma gị weta otu baịza ọ ga-ara ahụ ebe ịgbaji. Anyị kwesịrị ịtụkọta aka ọnụ bikos ahụ na ịtụkọta aka ọnụ mmegbu a na-emegbu ya emegbuga ya gbaziri gị nwanne m Eze Chinyere si Lagos kpọ anyị taa. Ụwa mara gị mmenụ. Ọ dị ma 08150501073 ka bụkwa akara ekwentị ga-eji nweta anyị iji tinye ọnụ n'okwu n'isiokwu anyị ji n'aka n'ụtụtụ taa. Ị bọọla chi? Awụja ya gazie. Ihe m otu ndị mpaghara niile ga-agba mbọ na-achọ ichekwa dike ịlakwa na-agara ahịa. Ịmana ndị ebe ka anyị na-ekiri ego too much. Aga ịmakwarwa na ndị ugbo oyi na ha niile na-enye anyị sọpọt iji megide ụmụnne gị ma adịghị ọchịchị. So otu onye ji nkata ị ga-akpọ ya loyalty to the government, federal government, so that ihe mee n'ike na-emepe ọhịa. Ọkụrụla ọ dị ka gị chọwa ma enwere mgbe gị ịrụ aka emejọra nwa gị dịka ọzọkwa na-ewu ndị ebe ka anyị ebe ndị ọchịchị nọ n'ọchịchị 10,000 nye media dị gọọmenti haus were gbanye ọkụ a ga-enye ya ba ụlọ ịba na iwede 10,000 ọkụrọtago so enweghị ike imefu n'otu ma ọ dị ịnweta ụzọ gọvanọ tụrụ nọ South East ya kpọchiwe Nnamdi Kanu ọna federal gọọmenti ekweghị mana ndị chọrọ Boko Haram na Hezbollah nọ onye bụ terrorist Nnamdi Kanu na IPOB akpọ terrorist na lie dịka ya ga-ese isi aka akpa aka ọhịa ọkara aka. Ya gaziri gị nụ. Ụwa mara gị mma. Awụja maka ntụnye oke gị n'ụtụtụ taa. 08150501073. Ị bọọla chi? Ndewo. Ana m ekelekwa gị nụ. Nwanne m. Ya gajere gị Dikin. Ị bọọla chi? Ndewo. Wapọ Orogwe City of Progress. Ana m ebichi ọtụtụ ha abụọ na Holiness Church. Ọ dị mma. Ihe mere ndị isi anyị wụ ndị na-achị anyị wụ
gọvanọ anyị na ndị ama ama na House. Ha bịa House Assembly na Lagos enye ha ego ihe ji ha afọ ma jụọ akpa ha. Onwe ihe ga-efe ka ha kpe ihe ụmụnna ha bi. Ha jebe ahụ erijicha afọ ewe ego gbaa ha gbachicha akpa ha. Ihe ọbụla gwara ha ihe ha ga-eme. Nnamdi Kanu na ndị otinye ọgwụ nchekwa ka ha bịara ka ha chebe anyị ụmụnne anyị. Ile anya na mgbe gara ị ga-ahụ na mgbe unu gụpụrụ n'akwụkwọ ihe gbasara ndị Fulani ka ha nwee amụsama nwee ala niile nọ na Naịjirịa. Denukwa ndị Fulani ji enwe ala niile nọ na Naịjirịa nke bụ ha na ha piri na ha na-achị anyị ihe ha kwuru ha ga-eme. So nchekwa ha abawara uru ka anyị leba anya n'ebe ụmụnne anyị nọ ya gajiere ọ dị gị mma gajiere gị dịka Kingsley ị na-ekwu na ọ bụ oke fọmfọ ji akpa juru ala Igbo ọnụ na oke akpịrị na ọ bụ ya na-adọla anyị azụ n'ihiwe otu ọrụ nchekwa nke aka anyị. Bọlachi Chinonso Ugorji Eze Lobo ụwa mara gị mma ọ makwara gị mmenu olu ndị ise ya gazie onye nche Eze Lobo udo dịrị gị. udo dịkwara gị onye ọma m. Chinonso enwela ihe gbasara ọrụ nchekwa n'ala Igbo anya na-etile mkpu a ga-etigidekwe nne ya ọ na-enwe n'isi. Ọmachi ndị gọvanọ n'ala Igbo ha kwere, ọmachi ndị elders ala Igbo ha kwere ọchịchị abalaga ụmụ okorobịa. Eastern Security Network n'ala Igbo ga-enwelili isi ọ bịakwana na ọ dịgidele. Ihe ọ tọkwara ndị amị Naijiria ndị nchekwa niile nọ na Naijiria ha gbawa onye ụkpa iji hụ na akpaturu ihe ọ gaghị enwe isi. Ile anya ihe gọọmenti niile nọ n'isi ihe kwere anyị nkwawo community policing ojighị mma ejighị egbe ese ndị ụmụnne ya ha abịa ele ndị Igbo na ihe niile ma ndị other part of the South ịhụ na ha emeghị na nchekwa gbasara na Naijiria. Obi Chinonso Ugorji ọrụ nchekwa na n'ala Igbo ndị gọvanọ sọpọtụ Nnamdi Kanu sọpọtụ sie ike ọgwụkwara ya wụ Moses nke Chineke zitere anyị n'ala Igbo ma ọ wụkwa ya ihe ndị a niile hụ ka ndị isi anyị na-ebe emege ọkpọ nyekwa aka agbaga ọwụ ka ọha mmanụ n'ụtụtụ ụwa mara gị mma. Ọ dị mma mara gị mma Eze Lobo imela akpa n'ụtụtụ taa 08150501073 ịkpanye ugbu a ga-egbu na nkeke n'ihi na oge anyị ji agbapụ aka ahịa eruwela nso. Ịbọlachi alo Ịbọlachi onye nke m nwanne m ọ dị mma nwanne m gaa n'ihu ịnụ. Nsogbu ịnọ na obodo Eastern steeti ya gbasara our governors si na enwere egwu my dad eji akụ ma ọ dị ndị ọchị adịrị ego during the civil war betrayal ebe Eastern steeti na ebe ndị Igbo nọ ewu nsogbu anyị nwere ọrụ ma anyị na wefuo abịrị ego wetu abịrị ego ndị Igbo abịrị ego enwe dịka nke anọghị n'ala Igbo. Ndị Awụsa na-abịrị ego Yoruba na-abịrị ego bụ anya ndị Igbo hụrụ ego anya tara ndụ anyị tara ụmụnne anyị akara n'onwe anyị. Ọ dị m anyị ga-apụ anyị ike ịgbapụ aka ahịa n'ihi na oge anyị akụrụla ọnụ. Darling FM 107.3
107.3. Ọ dị onye connected na redio Ọhaneze Darling 107.3 FM were dịka anyị na-ewetara gị Igbo Ezukoo nke taa n'isiokwu banyere okwu nchekwa mpaghara ala Igbo. Gịnị ka ị chere banyere okwu a na-akpọ ka gọọmenti ndị mpaghara ala Igbo gbakọrọ ndị IPOB aka n'ọrụ iji nabata otu ọrụ nchekwa Eastern Security Network iji hụ na ebulikwuru okwu nchekwa mpaghara ala Igbo. Magitekwa na n'oge gara aga ka ọchịchị ala anyị nọrọ kwupụta ndị otu IPOB dịka otu na-eyi ọha egwu. Ọzọ anyị na-ajụkwa gịnị mere o ji dị ka ndị nwere aka oke na mpaghara Igbo jiri na-agba ọnyụpa ihiwe gasị otu ọrụ nchekwa ndị ga-echekwa ndụ na ngwongwo ụmụafọ Igbo n'ebe a. 08150501073 bụ akara ekwentị ga-etiba anyị n'ụtụtụ taa n'ihe omume anyị bụ Igbo Ezukoo. 08150501073 bụ akara ekwentị anyị. Ị bọọla chi? Ee, ezi m okorobịa. Ụwa mana gị mma, my brother. Gị m onye mma m. Chukwu gozie gị maka atụmatụ ewepụtara n'ụbọchị taa. Chukwu gozikwa gị nụ. Ọ ga-adịrị gị mma na-eche na orie na mkpọ na nkwọ na ise dịkwara gị nwalụ n'onwe gị na mmenụ. Ejere ka ngwa ga-eti ka ngwa gị nwere ihe gbasara nchekwa a na-ekwu ụka ya. Ndị Igbo ezelogo kwuturu okwu ogburu ọha n'akwụkwọ. Ezelogo Chineke ga-agozi ngwa ọkụ n'ọnụ. Ụmụ ka anyị nwachi mere chi ndị Igbo ha ke nkwụcha maka nna m gwara m chi ke nkwụcha awụghị ụjọ. Enwere ọkụ ratụratụ ndị Igbo n'ahụ ya from time eji mmụọ mmanwụrụ onye Igbo ndị Igbo ahụ onwe ha n'anya. Ndị Yoruba niile gbakọrọ ọnụ, ndị ofe mmadụ gbakọtara ọnụ si amatekwu n'oge jiri. Ete ndị Igbo ndị isi anyị na ndị tiga anyị je ihe anyị ga-eje ebe anyị na-eme komiti polisi anụ ụlọachị chetachi tụọ a na-eji agba ụta n'ụzọ achịtachi ahụdị ya a na-eji anyị agba ofe mmanụ. Ha kpọkpọchie nwanne anyị nwoke na alụkarị ike ma onye anyị nchekwa. Ha bụcha were ndị amakwara ma amahụ ya Naijiria politiks achịkwa politiks achịọ. Iwe wela gị ya gaziri gị maka chai ya gaziri gị. Ọ dị mma. 08150501073 bụ akara ekwentị ị ga-eji nweta n'ụzọ taa. Tụnye oke nke gị n'isiokwu nke a anyị ji n'aka taa. Ị bọọla chi? Alo. Ndewo. I'm calling from Owerri. Ọ dị mma. Kedu mpaghara Owerri ọwụ? Okay. Kedu mpaghara Owerri si na-akpọ anyị? Obinze. Ọ dị mma, gaa n'ihu. Okay. Ihe m chọrọ ikwu about banyere ndị Igbo ihe emega is not good. Ihe emega adị mma, ọ na-agbawa m obi. We don't have position again in our land. Enweghị position anyị nwere. Ndị akụ nke ala wa steeti, nke ala Igbo, enwepụ anyị enwe ọnụ ikwu amagbuo gị. Anyị ewere aka anyị na-egbu onwe anyị. Oke akpịrị ego na anyị na-eru ụmụnne anyị. Sọbụtụ is not good. Oke mba ka anyị pụtanụ mara ihe anyị ga-eme ka ala Igbo wee dị mma. Ọba steeti dịcha mma, ala Igbo anyị ga-afachala ya, ị ga-afacha mebicha, ọ na-agbake m oge. Ala Igbo anyị emebiela ere ndị ọzọ emebicha ha ya inye ebe niile tụm ya tụrụ ya ga ahụ ebe ndị ọjọọ juru. Anyị na-atụzi ụjọ, anyị amaghị anyị na-ejeje, anyị amaghị ihe anyị na-ejeje, anyị ga-agba agba n'ala Igbo. Ka anyị tete n'ụra ka ihe anyị ga-eme. Ọ dị mma nwanne m, ya gaziri gị nụ. Ndewo onye ọma m. 08150501073 bụ akara ekwentị anyị. Kedu ihe anyị ga-eme? Kedu ihe anyị ga-eme? Ọ bụ ya ji na-akpọ oku n'ụtụtụ a. Kunu tinye ọnụ n'okwu gwa anyị ihe anyị ga-eme iji hụ na ewuliri okwu nchekwa mpaghara ala Igbo n'ihi na ekele efeela nke aka. Ị bọọla chi? Ndewo Chinonso Ugorji. Ndewo nụ nwanne m. Ọ dị mma ịma gaa n'ihu nụ. Ndị ọchịchị anyị na ndị ndu anyị kwesịrị ịkụrụ ndị IPOB aka kpọrọ na ndị aka kpọbata ha maka na m ga-asị na ihe siri ha ike ime maka ụjọ dị ha ime ya na-eme ya n'onwe ahụ a ga-ata ha. Otu ndị ụmụ okorobịa wepụta onwe ha mee ya anyị na-anya kemgbe ya ahụ na nchekwatọ adịtụla. Mgbe ahụ ha gbachiri nkịtị a na-egbu ndị mmadụ na-erepụ ndị ma na-emebisi ọka ndị mmadụ onye mee ihe ọkpụkpe ọka ma ji ma ede a na-emebisi ya were na ma na-emebisi ya. Ọ gịnị ka ha mere? Maazị ajụjụ ndị niile kemgbe anyị bidoro na-emebisi ihe a onye ka gọọmenti Naijiria kpọpụtatụgo onye Fulani ekpe
adịghị mma atụrụ agụ ga polisi mmechi na akwa mgbe ha gakwara ha fụtakwa so anyị kwesịrị inye ha nkwado ebe ọ bụ na ndị nke ala Yoruba akpọla ndị nke anyị ụlọ nye ndị ya nkwado olee ihe a ekele onye ọzọ ga-asị ichekwa obodo gị ka ọ dị mma anyị kwesịrị ka anyị niile kwagide ha. Ndewo eme omejọ maka ntụnye oke gị n'ụtụtụ taa 08150501073 eme omejọ na-akpọ oku ka onye ọbụla gbakọta aka ọnụ iji chekwaa ala Igbo n'ihi na ọ dịla oke mkpa dịsi ike. Ịbọlachi evangelist Chinonso Ugorji ya gaziere gị nụ. Ọ dị mma. Ebe nwoke onye ezi ụra bụrụ n'aka okpukpe emepụtara ya ọrịa zaka bụrụ emegagịrị ka anyị chara kpara mgbagba bụ nwoke nchere emegaghị m chara n'aka onye gba mgbekọ ọzọ ji kpere gaa ndị nke ha wee dịka emume ntụtụ ha ya na-arụ ọrụ nrụzi ka anyị Chineke nna ebe ndị gọvanọs anyị eretala anyị eji anyị dozie ego n'aka ndị Hausa ndị mmadụ gbekara anyị agbanye ụmụchi dị nke ọhụfụkarị ihe ndu ya dịka ekwezi anyị ncheka anyị ịrụkwanye nwoke anya gị n'aka kedu Eastern Security Network n'ihi ajụjụ imekọrọ afọ ha n'aka ndị gọọmenti ebe ahịa n'aka federal gọọmenti ịhụrụ ya news this morning na Buhari tupu na ọchịchị ọchị na akpọ ndị Igbo afọ mekọkwara na ụmụnne ọdụmanyị ọzọ ga-enwe onye nwanyị ọdụmanyị bụ anya mụrụ anyị nna m biko ọ dị mma ya egbukwala gị nọ ya egbukwala gị kụjuo obi kwasa mmiri n'obi nwanne evangelist Awa Jekos anyị na-ekele gị maka ntụnye oke nke gị na-arịọ gị si gị biko kwasa obi mmiri biko. Ịbọlachi Chinonso Ugorji onye ọma mee otu a my brother. Pastor Ịbọlachi adị m mma taa. Okay. Anyị na-ekwu maka okwu nchekwa n'ala Igbo. My brother, adị m ihe m na-ama etu m ga-esi eme onye mere adị m ekele ya. Ana m eweliri Nnamdi Kanu aka na ndị IPOB ya aka n'elu. Because e nwere something ha mere nwe ihe ịtụnanya nyere Igbo niile. Ana m ayọkwana all the governors nakwa n'ala Igbo. But ihe ama ha na-agide emere onye mere eme ha tụ onye were onye ha aka ilu. So ana m akọwa dat na ndị Igbo kwesịrị ịmụrụ anya this time around. Ndị Yoruba mgbe ha mere Amotekwu enweta onye ọbụla onye Yoruba gbara ha ụkwụ. Enwere onye ọbụla bụ ma gọvanọ ha ma ntamma ngwụ ma nwere onye ọbụla gbara ndị Yoruba ọmakọta ụkwụ ha niile were ya as their own security. Ihe m na-ayọkwara the different governors ha were IPOB as their own security all round so that because in na-ehi ụra na my brother ị na-ehi ụra very well nwa na nwere ndị nchekwara gị gburugburu and before ị nwere ike nwe ihe gawa ọrụ iji obi n'aka ụmụ gị ma ime ọhịa iji obi n'aka ka ha ike ga-eme ebe ahụ. So ana m ekele onye asị ndị gọvanọ asị biko ha kwado Nnamdi Kanu na sekuriti onye na-echigo na onye nwaanyị gozikwa gị na Pastor Ignatius maka ntụnye oke gị n'ụtụtụ taa 08150501073 okwu nchekwa bụ ihe dịrị sekere dị mma n'ala anyị ya mere o ji adị mkpa na anyị kpọrọ oku a ka ọ dị ugbu a ka onye ọbụla mara ebe ọ ga-etinye ọnụ iji hụ na ewuliri okwu nchekwa mpaghara ala Igbo. Ịbọlachi nwanne m MC Chibueze ọ dị mma ka ewe anya Chinonso Ugorji ihe na-eme anyị sanye n'aka anyị ga-aghọta onwe anyị mgbe anyị tetara n'ụra anyị ka na-arahụ ụra. Eziokwu ndị gọvanọ anyị nwere n'ala Igbo ha niile mechiri ọnụ dị aka eze nchekwa sekuriti anyị nwere n'ala Igbo. Ha si na ha kwuo okwu ha niile na-ega anyị ga-abụ prezidenti n'ala Naijiria isi ọbala Biafra. Ha
ha chere na ha kwuo okwu banyere gbasara okwu nchekwa anyị ha ga-enwetazi prezidenti ahụ ha chọga. Ịgba gị eziokwu, anyị ka nọ n'ụra ọtụrụ anyị keta n'ụra ọhụrụ ha n'olu achọghị ikwu mọch. Ọ dị mma MC Chibueze mana atụkwa anyị n'aka gị na dịka ị matara na anyị nọ n'ụra, ọ dị mkpa na gị nwa na onwe gị tetere etete nyere aka kwalie ndị nke ọzọ nọ n'ụra ka nwee ike bilie n'uju wee chekwaa mpaghara ala Igbo. Ị bọọla chi? Nwanne m Chinedu Ị bọọla chi? Ewo nwanne m gwanara m yoyo. About this Eastern security at Igbo. I especially support this man, Nandi Kano, for the security network, making sure that they have provided the boys in Hajar. But this money every time and I make sure that they secure the good. You remember the Kawapota, I was able to why you go on the jury was. Ọ dị mma ya gaziri gị ihe ka na jụkwa otu ajụjụ aha anyị na-ajụ n'ụtụtụ taa na-achọ ọsịsa ya 08150501073. Ị bọọla chi? Nwanne m ị ga-adịkwa ịnụ? Kwanụ m aha gị nụ? Ọ dị mma Victor, gaa n'ihu. Yes, governor saying, outside the guy. I think I think I will put the I want to put the you want to win a trick. Don't win the IPO. Don't remember how to win the IPO. I think it's okwu aha n'isi okwu ji n'aka n'ụtụtụ taa ịnụ agakwala nọ na-ebu ebubo na-aga n'ihu okwu ahụ. Ọ ka bụ n'oge ndị Igbo na redio Ọhaneze Darling 107.3 FM nwere kine geti n'ụtụtụ taa n'ihe omume anyị bụ Igbo Ezukoo dịka na-atụle ihe banyere okwu nchekwa mpaghara ala Igbo dịka ụfọdụ ndị na-akpọ oku ka ehihie ndị otu Eastern Security Network nke otu IPOB aja n'ukwu iji hụ na echekwara ụmụafọ Igbo na ngwongwo ha n'ozuzu oke. Mana anyị na-ajụ ajụ n'ụtụtụ taa echere na nke a ga-adịnwu ire dịkwa ka dịka nọrọ n'oge ochie kwupụta otu a dịka ndị na-eyi ọha egwu. Ọzọkwa anyị na-ajụ gịnị ka ị chere na-egbu ndị gọvanọ ala Igbo nakwa ndị nwere aka oke na mpaghara Igbo oge iji hiwe otu ọrụ nchekwa ga-ahụ maka ndị Igbo dịka nwere na mpaghara Yoruba ịhụla otu Amotekun hụ nke ndị mpaghara ugwu bụ Hizba. Ya mere ndị Igbo mpaghara Igbo gịnị ji nkịta ọnwụ n'ebe a iji hụ na ehiwere otu ọrụ nchekwa ga-echekwa ndị Igbo na ngwongwo ha na akụnụba ha dị iche iche. Ịga n'ịkpa na akara ekwentị anyị n'ụtụtụ taa biko ga gbapụ ya ọsọ gaa n'isi okwu kpọrọ aha manye ntụnye oke nke gị na-egbughị oge ọbụla n'ihi na ọtụtụ ndị kwụ n'ahịrị ịtụnye oke ha n'ụtụtụ taa. Ị bọọla chi? Alo. Abọla m chi nụ aha gị na-ebisi akpọ anyị? Ọ dị mma nwanne m, ị bọọla chi? So isiokwu anyị nọ isiokwu nọ n'ụtụtụ a dị very very important, o dị very well. So ihe na-atụnye nke m ihe chọrọ ịtụnyere iwu na ndị gọvanọ asaa anyị na ndị shọkpọ anyị na-ekwuchite ọnụ anyị na ala Igbo na Naịjirịa
amara na nta anyị dị ọwụ onye nwa wee Chineke na wenta and ịbala anyị ihe mega n'obodo anyị na onye ọbụla ndị ọbụla na vileji nke nla na obodo nke ha chekwagide onwe ha so achọrọ m ịgwa ndị ala Igbo anyị ndị bishọp na ndị gọvanọ ka ha sọpọtụ Nnamdi Kanu n'ihe Nnamdi Kanu na-eme maka ndụ anyị bikos ha nwa ọ bụrụ iji polisi ma mamịgba onwe ha okirikiri gwọngọ ọgwụ ha mara na o nwere mgbe ọ ga-eru ma polisi mami nke na-ejighị ha ga na-echekwa onwe ha so hapụzi onye ọbụla oge si adịrị ya adịrị isiokwu mmụọ na ha gba mbọ sọpọtụ Nnamdi Kanu ga-enwe ike nweta ihe ha chọga hapụkwa na ịgbasara ego dị n'ebu ha na Naịjirịa ego a ga-ebi aga eluigwe ndewenu echemela maka ntụnye oke gị n'ụtụtụ taa n'ihe ome anyị bụ Igbo Ezukoo 08150501073 ka bụkwa akara ekwentị anyị gba anyị tinye ọnụ n'okwu Ịbọlachi. Alo nwanne m Ịbọlachi. Ya ọ dị mma Chidisi Obinze gaa n'ihu enu ma ometụla anaghị na-awụ ndị gọvanọ pati onweghị ihe mkpụrụ ọbụla a ga-amịta bikos ịhụrụ ọgụ na-ada n'obodo ndị mmụọ n'obodo ndị mmadụ ọ ndị dibịa na-abịa mmanya njisi gị na ndị dibịa na-abịa wụ ndị niile ahụ ndị gọvanọ ata achọgacha na connection from president achọgake ihe ọbụla ebutere onwe ihe ọma ga-eme n'ala Igbo ha aghata ya dịka promisiela ha heaven ahead mana ha mepe elu maala hụ nchekwa ebidila ya wee ebidile iji na-akpọrọ ha na ọka ha chụọ nwatị n'ọwawa ọdọ ka ha sasịrị ya everything flat but as long as ebidile ebe ndị Yoruba ebidoro ndị Awụsa ebido enwe ihe mere ndị Igbo anyị ga-ebido ka ma ọrịa ha mma ma ọrịa ha mma oche ọbụla ha si chọọ ya wụọ ọgụ ọnwụ mgba anyị ga-enye ya smeshọ na anyị wetara nchekwa ka anyị ọ dịkwara gị m onye ọma m Chidi ọsị ọwụghị ọgụ ọwụghị mgba kama ihe chọrọ bụ gịnị okwu nchekwa mpaghara ala Igbo 08150501073 Ịbọlachi. Alo nwanne Nonso Ugorji nụ gbanyụọ redio gị kpamkpam enu ka m ike nụ gị ọfụma Nonso Ugorji ya gaziri gị onye ọma m ọ nọ Nonso Ugorji n'ebe a nwanne ke m ya gazie isi ebe Oguta ọ dị mma aha gị kwanụ ọ dị mma gbanụ m aha gị nụ Chukwudị ọ dị mma gaa n'ihu biko ihe a na-ekwu maka ezi nchekwa ọ ihe dị mma n'obodo ọ naanị ndị polisi na-arụ ndị amị na-arụ eme ndị polisi na-eji anya ike na-arụ nsozi nye aka ha rụọ biko mụ na onwe m na-akwado Nnamdi Kanu ndị isi oche anyị na ndị na-achị anyị na-akwado Nnamdi Kanu otuola anyị nọmara mma ihe gbasara Naijiria Naijiria cheta ihe na-eme n'obodo anyị ịga n'ụkọta ihe na-ere rice n'obodo anyị ebe ọnwụ ihe a na-ere ị ga-egote na rice 10,000 mana obodo anyị ebe a ị gaghị egote 10,000 biko ndị na-achị anyị na ndị gọvanọ anyị ha kwado Nnamdi Kanu ka anyị marata ma ihe ọ ga-abịara anyị maka anyị na ọgbana na one Biafra anyị biko ha kwado Nnamdi Kanu. Ọ dị mma ndewenu ya gaziere gị onye ọma m Chukwudị maka ntụnye gị n'ụtụtụ taa 08150501073 Ịbọlachi. Alo ya gaziere gị a gị na-ebi isi akpọ anyị nụ Chibụzọ si Ogbo Osisi gaa n'ihu. na ntinye nke mewu na ndị gọvanọ Igbo anyị achọghị inye Nnamdi Kanu nkwado banyere State Security Network. Ihe otu esi anyị nwere ike ime on our own iji chekwa onwe anyị bụ ebe ndị ndu anyị achọghị inye anyị sekuriti anyị na-egide aka anyị chekwa onwe anyị n'ọdụ nke anyị mgbe inye ịka security network support ahụ ha nidiri from us ewu ihe ọbụla nye bịa maara o nwere ike imefu iji sọpọtụ ha na-eleta ime anyị eji mee ya maka na ndị azụ nwoke ha kpọpụtara onwe ha
iji chekwa anyị ya na anyị ga-enye ha sọpọtụ nke anyị hapụ ide uju anyị ebe ha sanye ime ihe ha kwesịrị ime ka anyị ha ndị a na-echekwa ike onye kuku sọpọtụ maazị Nnamdị Kanụ maka na so na ya bụ the chief security of the whole Eastern. Gbado ebe ahụ no gbado ebe ahụ gbado ebe ahụ abịala nnọọ inye mmadụ ịtụ mmadụ ọkwa ọbụla n'ebe a n'ụtụtụ a 08150501073 bụ akara ekwentị anyị. Bọlachi. Hello. Halo. Ndewo. Ugobeze esi m Ụmụrisha imi na-akpọ. Ọ dị m Ugobeze gbapụ ya ọsọ no. Anyị mere ihe nchekwa ndị Igbo ndị acharacha. Ọ emeghị anyị. Ka ekwulacha gọvanọ ndị dị iche iche nacha South East. Enweghị ihe emefu. Ndị politicians ndị nwere aka oke na gọọmenti nacha anyị niile a na-eme. Ndị ka Yoruba ejikọ ọnụrụ nwa m. Nwee aka nwụ. Nke anyị a na-mere ya Chinonso onye ọ na-agba n'ụlọ ọgwụ. Anyị siga nka dị iche iche ya ahụ. Abịa ndị Igbo ga-eyi ohu anya gbara azụ gbara ụka. Ọ dị mma ya gaziri gị no maka ntụnye gị n'ụtụtụ taa isi ndị Igbo ndị ratụratụ enwemeela anyị ncha. Ọ dị mma nke a bụ okwu ọnụ gị. Ị Bọlachi? Nwanne m abọla m chi gị nwakwanụ. Ok, ise onye? Ọ dị mma ifi gbapụ ya ọsị n'oge na ha akụrụ ọnụ maka ịgbapụ aka ahịa. Na mbụ ana m ekele ọchị ụzọ maazị Nnamdị Kanụ ototinye ihe karịrị gọvanọ ise niile a na-ewere na-eke eju ọ bara ihe jegburu ya la gọvanọ ọchịta ga-eji ndụ na ọdịla mma ndị iri sati laazụtịhụla federal gọọmenti ọ bụrụ na ndị Igbo dị mma ndị bekee ya na-emebi ha ga-eme ya ọ ga-amapụ onwe ya ma ha kwado ndị sati security network ya akwado n'ụzọ iwu ya akwado n'ụzọ ihe ọbụla iji wepụtara ha rụrụ ọrụ chịkwa ndụ ndị Igbo ọ bụrụ ihe kasị ndụ ụtụtụ. Ọ dị mma ya gaziri gị ịgbalịala ị gara n'ọkwọ nkwa n'ihe akpụkpọ n'ụtụtụ a. Ọ dị mma ndị ọma ga-agbakwa aka na nwantị kọmtikmolu n'olu ugbu a ya mere anyị na-arịọ gị nọgidekwekwa na-ega ntị n'olu n'ihi na anyị ka pụkwachi m ebe a n'ihe omume anyị bụ Igbo Ezukọ. Ngwa ngwa laghachitere azụ anyị ga-anara okwu ekwentị unu ma pịakọta ọnụ na nke taa. Aha m ka bụ Chinonso nwa Ugorji. Ndewonu. Darling FM.
dị mma 08150501073 bụ akara ekwentị anyị naanị otu oke ekwentị maọbụ abụọ ka anyị kepịakọrọ na nketa n'emume anyị bụ Igbo Ezukoo 08150501073. Ịbọlachi Ugorji. nwanne m Ibolachi. abọla m chinu gị nwakwanụ Abolachi my brother. ọ dị mma nwanne isisi Rivers akpọga anyị Yes, sir. ya gaziere gị n'onye ọma m. Yes, sir. Onye gbasara ije ọgwụgwọ ọnwa ahụ. Ndị Igbo anyị emechi onwe anyị ga-emechi onwe anyị. Ọ dị ndị Igbo anyị nwe otu. N'ime obi anyị nwe otu. Nnechitakwa iwu ndị si atịga ha anyị. Atịga nnọọ amaghị atịga ha atịga. Ma ndị fọma gọvanọs anyị na gọvanọs anyị ugbu a ma ndị sinetọ anyị ma ndị senetọ ma ndị gbapọ ndị lara n'ọrịdị kama ndị kpuchi ala kama ndị panjọ ala Igbo sọbụla nke ọjụzọ kalụ na ihe ọjụzọ kalụ ndị kọfị mgbede oke ya nga emepiri ata brizi na tọtue ajụkụcha nga ege kama gbedogbe ndị Igbo anyị wụ nke o mere n'ala Igbo chebụ ndị dị kalụ sorry. Ndị Igbo abụọ ndị youth. A na-ekwu ndị Igbo ya abụọ ndị youth. Oke na ọdị gọvanọ na-apụta ga-enwe ihe gbasara kọmiti polisi na ebe ga ahụ ọmụnne kọmishọna ọwụnye kọmiti polisi ọkwa anyị nwa anyị nwa nwụnde pọpepụ ọkwa anyị nwa n'ọkara ga anyị rekrut anyị ma anyị atọ hụ ndị ndị gọvanọ sa ndị si ebe anyị atọ hụ esi ọwawa IPOB memba sekuriti Igbo netwọk ebo na kwe ko lu draga o ma ga ti me ya pana ka ba yi si ba o fo ma te aye to ho no se ka ono wala onye bu ko ne e to ni gburu na Igbo anyị na so wori wa ko ma na ma ho te ga gele ọ dị mma anyị na-akpọ oku mmegwara ido n'ihi na mmegwara ọja o ji emebi ihe. Ọ dị mma ndị ọma ọ bụ n'ebe a ka oge kpara na nketa n'ihe mmanye bụ Igbo Ezukoo bịara na redio Ọhaneze Darling 107.3 FM Owerri. Ana m ekele unu maka ịnọnyere anyị na-ekelekwa gị maka ige ntị gonye kpọrọ anyị n'akara ekwentị n'ụtụtụ ana masị ka Chineke gozikwa gị n'otu aka ahụ. Anyị ga-alaghachi ọzọ na mgbede mgbe ọ ga-akụ elekere 7 nke abalị maka emume anyị ndị ọzọ anyị nwere n'asụsụ Igbo. Tụtụrụ n'oge ọzọ anyị ga-anọrọ ebe a ka m onwe m Chinonso Ugorji CPC dịka dị ọha mma nke mbụ Ogene Igbo ji asị ka ihe ma mere onye ya mere ibe ya. Ọfọm ka bụ ndụ mmiri ndụ azụ si mmiri atala ma azụ anwụla onye anwụkwala na ibe ya efula. Lekwazịa na Paul the Magician ka ọ nabata ugbu a iwere oche lekwana ya nọnyere na ya. Ndewonu ndị ọma.